Ụtụtụ ọma ndị be anyị. Anyị Ọkọchị Ambali TV. Tata anyị chọrọ ka anyị tụtụ obere inu Igbo gbasara ajọ ife. Ndị Igbo na-asị na ajọ ife dị njọ dịka ntụ, ikpofu onye kpọrọ n'ilu kpọọ ya n'azụ. Ife nke pụtara ka nkọwagoli nke ife inu pụtagoro. Ndị be anyị ma ife wụ ntụ. Ntụ bụ ife nwaanyị a ga-esicha ife ịpụta ụtụtụ ikpofuo. The arches, use arches ma ndị na-amalị ife ụmụ anyị ndị na-amalị ife bụ Igbo. Akwụkwọzịkwa m ị na-asụ Igbo. Ịpụta ụtụtụ ikpofuo ya. Mgbe gboo ma mgbe anyị pere mpe, a na-aga apụta sị anyị ekpu ya na ukwu onu. Mgbe anyị na-eji ikpu ya n'ukwu onu, nkọwa inu ka m na-akọwa. Ije ekpu ya n'ukwu onu, ịma na ịpụta iwere ọkụ ọnụ ụmụazị papụtara nru n'ukwu onu fawa ya, ufuo ya pụtawa. Ndị Igbo sị na ajọ ife dị njọ dịka ntụ, kpofu onye kpọrọ n'ilu kpọọ ya n'azụ. Mgbe anyị na-eji ikpu ya n'ukwu onu, ikpu ya otu nwa okposa ọnwa nke ya aga